especially in Ogo by Igo na week ugboro ne go week ugboro ne and in go week in ebo galala ono e mana nda no na Facebook akọ no alota ife a na-eme ha chere egwuregwu ga na-egwu in go week ebe ogbowa isi e yotara I apologize anum on air keta we na apologize e yotago your week no or your way now na agwago ngo e yotago no your way ị ga receive we echi na awụrụ na Wednesday if I'm not mistaken o nwere ike ọmụ ọfụma echi ọ nwanne echi receive week ugo ka bidokwa ebe anyị kwụsịrị onye nke ewu onye nke ewu nọ na ịma na ife bịa dị etu a mmadụ a na-agbagharị ọ mgbagharị igwe ya gbagharị mgbe isi oke brọda kịta ka o bidokwa abụ mma kịta ka o bidoro m mma so ọ bụrụ na ị chọrọ zoro bitters enwere zoro bitters enwe kịta mana ọgwụ akwụkwọ na ahụ nke ikpeazụ akwụkwọ ndị China na-amapụzi ndị zoro bitters aka ọgụnụ ọgwụ akwụkwọ na demand mmanya ahụ dị too high anyị na-azọ ya azọ ịghọtago ebugote Lagos onye ọ na-apụ ka ịpụta nke ihe edebe abụ maka ndị anya ụfụ na ndị obi ụfụ onye Chukwu gọziri Chukwu agọzi gị ịghọtago onye Chukwu gọziri Chukwu agọzi gị and onye Chukwu mere eze ka ọ ya awụ I need zoro bitters send 1 carton confirm ogo I'll do that immediately enwere nyenwe eminidi Good. So, if you want to visit our podcast, feel free to visit our podcast. Ndị mmadụ che na-egwuregwu ka anyị na-egwu. Ịghọtago? Ndị mmadụ che na-egwuregwu ka anyị na-egwu. Meanwhile, just like ọkwa ifuru ife a, ọ na-eyusu solar. Nke a bụ 2 lengths. Nke a dị ebe a bụ 3. Nke a godu mmeburugodu nke a 3. Mmeburugodu nke a 3 ya jegodu nwa ntụọ na Nnewi. Ịghọtago? Mmeburugodu nke a 3 je nwa ntụọ na Nnewi. Ịghọtago? The guy is genuine and authentic. Imagine ọ na no life forever with Akozion the first day Akozion ba life na this shop. Connection guy from China ozugbo. The guy land here bata ebe a ka egwuregwu o buru zoro bitters pụọ within a day 2 days again. In fact ụbọchị ahụ o burie ka anyị na ebe a organize kwa onye mbupụ airport n'anya China onye ahụ nya bụ mmanya ahụ wee na China after 2 days o chiatakwa ebe again bịakwa gworukwa zoro bitters again wee go m imiba na agba na mmadụ go close to 30 bottles of whiskey. Imiba na agba na mmadụ pikiri close to 30 bottles of whiskey. Oil for pikiri burie mmachieri ye o burie doi na putu moto buru nawa east. Ịghọtago? Nakwa east chigatakwa anọkwa m n'ụzọ akpọkwa m ọbịakwa ebe a because anyị mecha zoro bitters nke ya Ifeoma Perpetua Okoliene. You want to talk with Akozion, please send the message in our inbox. Or okay, I've taken notice of your name. I will tell him. So, can not outside today. Obiakwa ebe again. Biakwa blue zoro bitters again. She atakwa again n'abania. Biakwa blue zoro bitters again. Yesterday, mmadụ bujekwa zoro bitters ahụ. Onye ahụ na-akwa China today. Onye ahụ na-akwa China today. Ị na ọ na-aka akụkọ mmanya ahụ iru a. Ịma mmadụ one na-abịa China na shop a. Ịma mmadụ one na-eme ọgwụ abịakwa na shop a. From that first time Akozion bịara ebe a, emugboro one zoro bitters akụgo na shop a. Emugboro n'akụgo na shop a. Mmanya ahụ ezigbo mmanya. Kelu the highest advert ihe eme na mmanya na-awụghọ na onye nwe mmanya ahụ dọ n'usoro ugwu na-aṅụ mmanya ahụ.
na akụkwa na ọha ahụ mmanya ọzọ akụ ada ahụ alcohol ọgwọ zoro bitters a mere na akụ bido nwewa alcohol mana gụ na ya nọlụ ije na ịchọje na aba ọbịa ebe n'iwu ya ọ chọghị ịṅụ mmanya ọ ya aṅụ zoro bitters so ọ wụrụzie na o nwere ife otu iri na zoro bitters ya adịghọ mma ma ọ wụ na o nwere ife dịka kemikal ọ na-etanọl wife agbarịrị kọlọ ọ ya ada aṅụ ya etu o si aṅụ jụọ onwe ya ajụjụ ahụ na mmadụ enwego multiple testimonies about mmanya na shop a ịghọtago thank God that na one person batara ebe a nyego testimony maka mmanya na somebody all the way from Austria did this empire nọ na shop a that day ịghọtago ọ na shop a that day maka a na-ekwu okwu a na-akpọ afa a na-ekwu okwu a na-akpọ afa na ife nsọ nwaanyị ka ọgụnụ ya na-esi ike ọgbụgba ọnwụ ha mmanya ụbọchị ọ bịara ebe a ọgba ozugbo duto na ọdụbụ okwe again werukwa mmatụkwa aka n'elu weru nke nwụfọ na ha afọ etu a nyekwe onwebe aṅụrị ịghọtago onwebe aṅụrị ịghọtago ezugo send me my own I don't want to hear finished nọmba m dị na Facebook page ma ọ niile dịrị mmanya ịghọtago a lot of people nwetara ya through me na mgbe m bulie a lot dere na Nnewi a lot of people si through me nweta easily even amicable esendere nya amicable all the way to Ogun State esendere nya all the way to Ogun State esendere nya to Asaba onye nke Asaba a comment go ugboro n'ebe a ịghọtago onye nke Asaba onweghị every time akụzayo mbịara ebe a ọ na-akọmentị n'ọnya onye mbiri my cousin dị mmanya o butere ya na Asaba ahezi ekwu okwu onye nke dụka onye nke akụ ukwu ka ọgụrụ onye nke ahụ esendịgo mmadụ ịda 2 times or 3 times abịa bụrụ mmanya asme what are you telling me akụrụrụ mmanya ebe a akụrụrụ mmanya here please tell Akuzayo Ndume that the zero bitters is not in sample Shagamu ọkwọ na Lagos ka ị na-abatado Lagos ka Shagamu adị okay alụkwe increment deelu message na my inbox deelu message na my inbox now what I did that time m bụrụ mmanya na Nnewi iwu na enwere m a lot of my fans na-disturb na-ezu ugbo ka ị ka ihe esi nweta zero bitters and ife ifuru a na-eme we support each other onye ka m ji wee sị na ọnwụ na ịnọ ebe ị nọ na-eche ka ezugo na akụ nso okwu asị ezugo abụrụ anywhere bele face ngwa gị eziokwu ezugo abụrụ anywhere bele face every single mmanya Akuzayo na-ebutere my paid cash yes how else can we support each other if not by supporting each other's business? How else can we support each other if not by supporting each other's business? Ọ na nwere ike post to business a week mmadụ esi all the way from Texas na America wee zụọ week 3 times amounting to almost 21 million. Onye ka nwụọ? We support each other. I have all the way from Texas. Mweje DHL na trade fair ọ na-akwụ m ụgwọ DHL ogo nke ye ogoro ụmụ ya ndị nwanyị ogoro ụmụ ya ndị nwanyị ogochara ụmụ ya ndị nwanyị ogoro nwunye nwa ogoro ogochacha case bone set ọ na-egocha bone set go bone set 40 inches 40 inch ịghọtago ife a na-ekwu so how else can we support each other if not through our businesses? A lot of people, from different places. You want to go? Hello? Hello? Yeah, good evening. Yeah?
Is it? Okay. Yes, I'm on live now. In when you come after this program, on. Yeah, can we finish your live broadcast? Bomb. Okay. So, how else can we support each other if not through the business side? You got to go. And the onya we had after water, see what power, after water, see what power. Because you be business mania, you don't need to exploit him as a friend. What you need to do is to help to promote his business. Dwako. O nwere nke m nọ na Lagos, m nọ n'ụzọ eje Lagos, mụ na my wife nọ n'ụzọ wee pụọ, moto m wee mebie na Abutu, bịa bọs moto m wee mebie na Abutu, anọ m na Abutu ebe a na-alụ moto wee mee akụ Zion transfer over how many cartons of zero bitters, aka m nọ n'ụzọ eje Lagos eweje deliver mmanya ahụ na Nnewi. Ndị niile kwụrụ m ụgwọ mgbe ahụ nke my PA ji aka deliver nnọcha Lagos na chigatakwa Lagos after ebe 2 weeks and wee bido send the salary of the mmadụ ugboro one. Go. How else can we support each other if not like this? Mgbe Nwagu mere program na 3rd of January, I know how many cartons of zero bitters are supplied ebe ahụ. How else can we support each other if not like this? Now somebody wepụtara ego go how many cartons of zero bitters be ihe ndị mmadụ sị ha were ya jee kee ihe mere akụ commercial. That is love. What can you call that? So ngụnwa wu onye nọ na-agba mmanya ahụ mgba, you are making a very great mistake. We support each other. Ịma mmadụ onye ịma ndị ahụ onye kpọọ mụ na fonu ọkwere igbu nnukwu ego na ọchọrọ wiki, ama m na-esend wiki outside Nigeria ka na-eku mmiri jee kata n'ọfịs onye DHL wee sị m ọgụnụ si m ọgụnụ ozi GUO ọ na-eme njebe mkpụkọrọ pasụl na-eje GUO ọ na-ọzọ ka wigi a kịta ọgọba anyị kwụghere ụgwọ na-ewe iwe ọ ga-ego na wigi ugboro one, mana nke ahụ based on time and ife mgbagharị mmadụ na-agbagharị. Ịghọtago ịfụ na biznes juru aka nọọsị time wife anyị na-arịọ Chukwu ka onye anyị. Ịghọtago mara ọgọ onye nke m a na-akwụkwọ wig ife nche na wig obere ego ọgwọ wig almost 500,000 nke ogolo itinye 20,000 or 500,000 430,000 ọwụ obere ego. Ịghọtago. That is how we support each other. Through ife anyị na-alụ the works of our hands. Ọ na-enọ na-eche ka ewelu free money na-enye gị a na-enye m free money gụnụ achị inye free money ejechọ ndị ụwa na-atụ n'ọnụ nye ya ego. But we support each other. Ịghọtago mmadụ esigo UK ebe edu ka o si baa land ya bata bịa na shop anọghọ nya ochigakwa na hotel ebe ọ lọjiri chigatakwa ọzọ ọwụ na m anọruge ọgwa m na osi ebe a bata wolu material ozugbo na pụọ ma gụọ one ghara ibe Facebook ezugo mmanya nke a wego one mmanya nke a wego one ekwuo m agba transfer. Ịghọtago onye nke si Russia kwụ ụgwọ mmanya ọ ga-eji wee gba nkwụ na 30th ka awụ on 16th ka m na-esend mmanya olu Nnewi wee send ahịa to Imo State to where. If this is not grace, tell me what it is. Maka a na-ekwu okwu grace ya ma ọ bụ ife ụnụ na-akpọ grace ya. If this is not grace, tell me what it is. Tell me what it is now. If this is not grace, tell me what it is. Ebuti chena na-esi nri aja. Chena na-esi nri aja gụnụ ka a na-esi. Ọ ka m were maka ego one maka ya ada akwụ anyị ka m wee soro ụfọdụ ndị kpawa ụdị agwa ha na-akpa. Ịghọtago o nwere ife a na-akpọ in fact ndị dụka anyị ndị dụka m I can tell you that ebe a nọ
enwere so many friends nọgoro 10 years 15 years 20 years 25 years friendship. Adama like build temporal friendship. Only make sense. Ana eme megide oyi ruo unu. Ana eme megide oyi ruo unu. Ruo unu onye ọbụla amalụ himself na mụ woyi. If possible, ndị side dem amalụkwa. So ọ ife gawara agawa gboo mana ma achọghọ asọyi. Onwe ife ọsọkwa owuru ife anya ụba wuru polisi 100 na-aja. Ma achọghọ asọyi. Onwe ife na-emerụ gị anya. Ma achọghọ asọyi. Onwe ife na-emerụ gị anya. O nwere ike anyị enwebeghị enough. You got to go, and there may be ups and downs and challenges. You got to go, but God can on the throne. God can on the throne. So, piano korusoro bitas na korusoro de mmanyike. Akorusoro de mmanyike. You got to go. Oh, na ịma hụ dị grace nọ na Zion. Ihe mere onwe ya adịwo. Ma bụ ife na-ekwu. Mmadụ bịara ebe a gụchasịcha mmanya bata ebe a ọkpọ a fan ya wọ na kọmentị. Una na-asị jobless people na ndị Zion na-awụgoro. Amadu na onye a na since onye a na kọmentị na my page o. Amadu na onye awụ UK self ka ọnụ. Echekwa nnọọ nọba anyị ahụ. N'oge ọ batala ebe a mgbe enene kata ya nsị ọgụnụ nne anwụ na-achakwa ogu. O wesị m nọ nọba anyị asị nọ UK ka ọnụ. Ka egwuregwu mmanya ego ole ka o goro ebe a. O goro mmanya 100,000 plus. Chigatakwa ịbịa wuru mmanya ahụ sef ụmụnne ndị nwoke na-eme ka ewepụ ụfọdụ wuru ụfọdụ ọgwa ha mmadụ ewepụkwa na anything here ha mara mmanya ọzọ ha nyidiri ebe a ha wuru ya abịa tụ nke ahụ o wuru ha wurukwa mmanya abịa adịkwa mmanya almost 40,000 again now osikwa ebe a na-apụ sị m ha ezugbo kere ọjị mma chọrọ ama nnọọ na-eme onye jekwa na be mmadụ ọ chọkwara onye ahụ ọjị ọkwa ka egwuregwu ka a na-egwuregwu owo 20 pounds nye m asị ọjị mgbapụ na Festac ala ji chenjie goro 40,000 naira nye cash n'aka iche na egwuregwu ka a na-egwu egwuregwu ka a na-egwu ọ na iche na egwu ka a na-egwu na apaghị ụsọ ịghọtago ọwụsị engagement na nga ọkpa anyị maka esi eme niile ịghọtago when we belong to a very big family fụrụ onwe ha n'anya ịghọtago family fụrụ onwe ha n'anya so now looking at ife na-eme now ọwụ na mmadụ sego na ọ bịara Zion taa elocate ye after 1 month it's like they don't pump the gel. No? It's like the gel is up. Shake for me. Shake. I'm no more hearing the sound of the gel. Shake that place and know if it's in gel. Go and check if it is in gel or never. Go to the changeover. Yes, shake if it is down. You gotta go. So, ọwụ na mmadụ na-agwaghị, for instance, na prophecy located here today, then after 1 month or 2 months or wụlọ ọgaranya, adult is in there. Don't doubt it. After congregation nọ n'obodo a nwere successful and people na support each other. Karịa Zion, a na-agwa ya ego ji egbu onye. I na-ekwu because of anything. Yes, I'm equal because of anything. Agwa m ndị mmadụ sị ha. Onye change over nwanne na ahụ. Okay. You want to go? I na-ekwu ka o wee wụrụ na-ekwu okwu. When I start talking about Zion ministry, I never knew na m nwere ike imecha n'ụwa get that closer to Akụ Zion also. I'm telling you the honest truth. Yes, mụnwa na-agwa gị ya ka i wee malụ. Mụnwa na-agwa gị ya ka i wee malụ. Ịghọtara? Mụnwa na-agwa gị ya ka i wee malụ. Ọ ife m bido mmeme n'obi m based on na mụ I like home operation and etika m ebe a na-atụpụ ụtụ mmadụ asị
because I will not be a victim of that. I know how it feels. Yes, I know how it feels. No, how it feels if I'm a conspiracy against one person. So any of such fight, if you go to get involved, man, not that same passion with an drive where it can be done oppressive man. It can be done in conspiracy against somebody. Only with them so much. Only with them so much. You want to go? Only with them so much. But if you ask me, the best and sweetest family, it is Zion. Zion is a movement. So when you are na ebe a nye testimony gbara n'obido jere Zion taa, pụta next month ego adult na ihe adult when you na-enwe program. What are you telling me? I posted my hair within 48 hours. You post that hair. I sold hairs what over ego ne. What are you telling me? Yeah, I sold her what over ego ne. I posted last year birthday na nneje birthday nke this year gara aga decided na ma chọrọ ime a public just mere onwe m ife m chọrọ imere onwe m because na nke last year wo all decision take because of one thing. O nwere ife drive m nji wee take decision ịga hospital visit last year birthday m or something mere nji wee mee. So that's why na this year birthday I did not announce it much on Facebook. I just wish you a happy birthday. Or some people just reach out to me. But in the last year, I was in fact with a mandate to do exactly what I did that last year. And I did not regret it. Because when people are more doors. Now, we're poor from Lagos. We're east. Na 15th of May last year birthday. From Lagos here, we're on east. I received the dollar alert we don't know. Oh joke. Oh joke. It's not a joke. If I'm a guy who waits you, know what I go? There is grace and love within that congregation. And all that love, they follow Zion like if they extend it to anybody who follow who a lover of Zion ministry. Now, when you can misunderstand this here. No, well, another thing on it. But it is on you. You are the one who has the problem. Ako, go ma abafuna. Ako na agape kita. Iwe nwa kata tuwe. Ako nwa Zion. Oto no. Owe uno wuri for ye melu at that moment. For the fact that he mentioned Zion in good. Yeah, he mentioned Zion in a positive way. It attracts go love back to Zion. Instantly there. Or they make go patronize. Yeah, that is who he is. That is how much dedication and how much love they show to a ministry and to the man who God used to raise him up. Yes, that is it. It don't have anything to do with any other motive or whatever. No. Ako. For shall Zion ministry, Evangelist Ebuka Obi to the point that now, awful a lover of Zion number one, attract good love where I like this here. So only in misunderstand there as something good way you saw you, man. The other go, it's on you. The other go. So that family is a very big family. It is a very big family. Yes, then we love support for each other. That is why there is no testimony about success I can ever doubt. Nazayon. Madus in America. We go week 3 times what over a goal there. The first week go goal is almost close to 11 million. The second week go goal is about 7 million. The third week go goal is over 8 million. What are you telling me? If the figure is right. Yes. What are you telling me? Mwadu Melie from Texas. Sina DHM send the area. You gotta go. So what more
can you ask God for? So let me take you back to the prophecy Evangelist Ebuka Obi gave to me a long time ago, last year, if I'm not mistaken. If I come to Zion now to give a testimony, are you going to say that it is arranged? Are you going to say that it is a lie? You cannot say that it's a lie. Because every single thing open at that prophecy at get-go. In fact, it has come to pass. That prophecy opened a new chapter. Yes, definitely we can now walk here and there. But that does not mean that if you see grace, you will know that this is grace. Where you find favors, devil may try to close, shut doors, but he will keep opening doors. The more devil tries to make those doors difficult to shut it down, if you find out grace at work. So onye ọnwụ na gbarago na oji ife na-eme na Zion egwu ahụmehu wee ruo till today. People nwa Evangelist Godwin ka na-akpọ na phone. Yes, people nwa Evangelist Godwin ka na-akpọ na phone up till today. Ejikwa m anya ụla wee za ofu kọl n'abalị ụnyaahụ. N'anya ụla ahụ ka m ji wee za kọl ahụ. People know everything about him. In fact, onye nke kpọrọ m n'ụtụtụ a ka m na-eje mekanik sịrị m, no ma that guy, no na-eme clearing. No wonder na this guy passing through the level of this hardship mgbe ọ nọkọta afụdebe the guy. Wee gwa ya nwanne m na the guy tara afụfụ. The guy tara afụfụ. You have not even heard any story about Godwin. Come on, no ụbọchị ọ ya bịa nye testimony na Zion. You heard no story. But I am assuring you that no testimony ọ ya enye m amabụ. Because I have gone far. I have gone far in digging deeper. Otherwise, you won't see me talk. Emechie m ọnụ. Ya fụ m ka m kwuru okwu emechie m ọnụ. Mana for the fact that na-efuru m mpụta na-ekwu okwu na-aba. Nwanne m na-ekwu ife ndụ shọ ya. It doesn't matter. I will be a fighter. I will be a fighter. A strong one. Come on now. Man is not a storyteller. Man, only he even believe that. He believe Hannah a course. He believe Hannah a course. On speaker, a drop back. Maka onye duka ezugo na-ebu ọnụ junni. Ama aba n'ụlọ na mụfụrụ ọcha gbamgbam. Ekwugo ya ugboro one. Adama aba n'ụlọ na mụfụrụ ọcha gbamgbam. Ana m ebu ọnụ jụ nni. Ọ wụrụ ha na nni ya ha adụghị ebe m mejeri ihe. Ọsọkwa ya agụụ na-egbu m mejeri. Mbịarie ya ebe m marụ na obi m nabatara o. Onu m ọ na-ekechasịkwa. It's a wonderful family. Ebrahim onye firuru na chọrọ ka ọ wụrụ na group. What point are you trying to prove? What point are you trying to prove? By picking a fight by picking a fight, you cannot fight. You cannot even go halfway. My man, now nne ndị mmadụ anya na mamụ ndị mmadụ amụ. Nne ndị mmadụ anya. Ana m amụ ndị mmadụ amụ. Etu a ka nsi wee baa na restaurant ijeri nri na Nnewi. Ebe a ka m na-eri nri mmadụ onye na-ele nri gbawa iri izu. The next thing ebukọla anụ bịa dọbalụ mụ na my PA n'efere. The guy say ezugo tara anụ na ife na-eme amaka. Tara anụ na ife na-eme amaka. Do you want me echi niile ịfụ my testimony na Zion? Ese na arrange. Ihe ekwu na arrange. Igbo na arrange man na-egbu onwe. Igbo na arrange man na-egbu onwe. Chelu no nwere one thing. Onwe one thing fallen chọrọ ịsọltụ agba out concerning ngọkpala. Mgbe mmechara ya
I will have time to share a proper testimony. I made that thing when yachi nyawo dojiago. Can mbajipu da jiago. Can share a proper testimony. ETMU. I'm not even able to share that testimony now. Just like I said, no when something needed. Can sort what that thing if I ga can copy if I go. Can go see testimony here to waiting to iwe mmalo na ebube do na sayo kaila akari hapu ndị na-ekwu eri I saw na ndị na-eme agwa m n'ọdụ taa na-ekpuru ngai na akpa kedu ka dị mkpa mmadụ lugol 40 something years esi n'ọkata na-ekwu na dị mkpa ibelu gwara ife bukwuo. What does that paint you to be? O meru na ịghọ a man na it doesn't even make you to look like ezigbo mmadụ. Ana m ajụ ajụjụ na etu anụ nọkịta mgbe ezugbo mme ife kama m own up to ife mmerụ ana m ekwu na mmadụ tiri na ije ụwa gwara m mee ma wasị ngo na gwara m mee at this age. I won't even do that. Yes, ịnọkọta nọ etu anụ nọ na this age mmeri ife mechasị ife the only responsibility of ife ahụ mmerụ do another person. Does that show that I am a real man? Onye ka nji wesi ndị mmadụ before you pick a fight analyze your ọfụma ka ọ ghara iwukwu reserve niile achọkwu na ike ịrọbishi onwe complete. Yes, ka ọ ghara iwu na ịchọrọ ka ịrọbishi onwe complete, and that is it. So chelu ka atọpụ ụdọ na nkosi testimony ihe eti mkpusi one mgbe ka o mere osi ebe eme ya ka mmadụ ya emecha anya. Look at ofu n'ime ha nwere opportunity of kneeling down before oversight ndị amụma obi gwasa ya aka n'isi. Ọ wụrụ mmadụ ebe a mmemme that picture a large ka o wee na shop a ka o wee n'ụlọ ebe ọ na nwe permanent office ka o wee picture ahụ ebe a ife meriri ife ahụ with thousands of people na-achọ enwetabụghị. Ịma mmadụ ole na-achọ opportunity ahụ inwere to come one on one close, not inside the church auditorium, not inside the ministry auditorium, sekulana. The prophet n'onwe ihe wee gwa okwu wee metụ aka n'isi wee kpere ekpere. Efe ahụ nwere ndị dị willing ịkwụ 50 million just for that. Maybe nwere ike ịkwụ 100 million just for that. Ka ọ bịa fast into our biko ka ha nọrọ before the prophet. He waved that opportunity and the privilege. He decided to mess it up. He did. Egosi ofe ka ụzọ gosi ya efi okwosi ya efi hapụ ụzọ. Yes. Egosi ofe ka ụzọ dewere ya efi osisi nye ya efi si hapụ ụzọ na onwe ife o ji ụzọ eme. I have seen it countless times. I've seen it countless times. The opportunity, ịma ndị na-achọ opportunity ahụ, ịma ndị na-achọ opportunity ahụ, ịma mmadụ onye kpọgo call maka opportunity ahụ, ọ dụrọ possible a golden opportunity daalụ at a platter of gold. A abuse what blessing in metal. A abuse what blessing in metal. That is why any little thing bataya came for trumpet, but people which were even in hand, name if carry fire, mission, they are not talking. Name people may carry fire in a mission, they are not talking, they don't need to talk. What is the essence of talking? What I go? So a very moon a melu ona ono ha. We say no Zion gonna na apankata or na Zion. Kaya na apankata ebe akụ Zion no. Ndụ akụ Zion ọ bụrụ dogharị. Akụ Zion mụ nwa na onwe eme ekwupụta aghọta. Na ọgụgụ onye nchọgoro ka nghọtarị ụdị mmadụ akụ Zion nwe. Okwobodo nghọta. A strange human being
You cannot even understand him. Very strange. Sometimes, no. Now, let me tell you. Nji wee sego na nkwudoru mmadụ ana m akwudoru mmadụ ọfụma aha m eme because of ife m enweta agụgụ m ndị mmadụ sị ha ekwuwe na m okwu maka Ifeanyi Uba 3 years 4 5 6 years 10 years before Ifeanyi Uba nwụọ. But the only time m bịara be Ifeanyi Uba wụ 2013 before m mee travel. Since that time ana m abata Nigeria. In fact, eso m n'ofu onye ebio Nigeria, mana ụfọdụ o nwere mgbe ụfọdụ amaghọdụ na mebio Nigeria duto na gara na mefom abatakwa. So meaning na ọ na motion mma ada ichube abịa mma connection ma ka m esibabe. But ife na-eme o because na m nwere believe in him, enwere trust and confidence in him. O nwere ife mfụrụ n'ime Ifeanyi Uba nji wee say God why make I happen that man. O nwere ife mfụrụ n'ime the man. O mahọ egbugheri ihe onye dụka m esugo onye kweri ka m pụọ na nke because ife m nwere ebe ọ nọ organic law without needing his money. Elidi ome ego na-anụ ọgụ na-akọ ọnụ n'isi ihe. Enwebughị m Facebook platform o. Enweghị m Facebook platform. Uchenna Ohere I greet you. No, anyị nọkọ na Zambia. Ha na-akpọ m Ifeanyi Uba capital oive onye capital ndị cha Nigeria na chi ada ha sị m na m eje na capital bụ ime ego m bụrụkwa ego wee bata. Onye mana na nna abịachasị ụlọ adịmadị interested n'ije na ọkpọ obodo anyị ma ọ na o nwere ife ọ na-emepe ka nje ebe ma ọ na o nwere ife ọ aha na-eme onwebụghị palliative okenye njele ebe ahụ. Onwebụghị any political gathering ọ na-akpọ njele ebe ahụ ejeri. In fact, since nji jechabe na 2013 ejebụghị mbe ya ọzọ ma ya wụrụ na m batara enyebu mmanya nwụọ. Another time nje ebe Ifeanyi Uba ahụ na-akwamozu. Mana onye fụrụ m ka m si eti mkpu period ahụ ọ nwụrụ ya asị na-ego ezugo na-eri ụfọdụ sep mgbe m ama-ebo ife Facebook. Even mgbe m mebere ife Facebook, I talk more about Ebubechukwu ụzọ offline than online. Ana m anọlụ buru iro n'isi ya, kọọ ọnụ n'isi ya sef, see okwu n'isi ya without him giving me 1 naira. Mana ama na ego ahụ nwee ndị a na-ebi ihe ha na-ebi. All because of love nwere ebe ọ nọ na ụdị belief nwere ebe ọ nọ. Agụ ụfọdụ na mụ na Ifeanyi Uba ha na-efirite mgbe ọ nọ ndụ ha yasị na asị mgbe nọmba ahụ nkachi ka na-aga aga ha yasị na asị. But no, ife ahụ dị reason. Ife ahụ abụrụ dị reason kpatalụ love nwere ebe Ifeanyi Uba nọ organic love. All love na m aghọtalụ m ebe ọ na-emete, ghọta ebe ọ na-emete, ghọta advantage of ebe ọ na-emete over ebe ọ na-emete. I understand that man perfectly well. Onye akpata n'ụbọchị ahụ ọ nwụrụ emere m broadcast ahụ mmelu na Asaba ebe m nọ na hold up. Ana m eme broadcast ahụ years n'obi and o nwere video mmelu tata ahụ na-asị ndị mmadụ ala ahụ mụra n'abalị. I did not sleep last night. I was seeing Ifeanyi Uba all through last night. I went to the page of Carmen Oshuk's chief media agent. I went through Carmen Oshuk's page from beginning to end. I went to Senator Patrick Ifeanyi Uba's page. I moved from beginning to end. I started searching for videos about Ifeanyi Uba. I could not sleep last night. They made sure allowed to Omola 2 hours. How many years? Over 1 year. Ifeanyi Uba. I was still unable to let go of Ifeanyi Uba. I was still, how can nature say, God, is there a way you can reverse time? Let us go back to 2023. Perhaps if I will Ifeanyi Uba, avoid the eye. It has nothing to do with money. Nothing to do with money. I can tell you, the same with every other
if from look, I know what propaganda is all about. What I don't when they enjoy propaganda. Every from Mama was believe in Nifamaya what they will do. In fact, if all on one mad, we pay our wall. Why you born a banga in a better way? And when you get one now, go near Hannah may pay one. A couple to make quick on what I know when you can have. If the ruling young man will go near. And when you can go and say, confront them. I call us the of man 2 years away. That is who Ezugo is. You gotta go. If I want to believe in there, and I'm believe in there, where to see any it's very difficult. It's something with okay. The love is organic one. Only even funny me, only came for her. Only even funny mogation. If for her far. But only for a far, and don't with many people for a far and funny mogation. Even the same room with many people for a far and funny mogation. All the while you geshi will problem in Nigeria. The kind of support and love people in the show. I've never seen anybody showing that to any blogger about here. I am telling you the honest truth. Do you know what it means for people who are willing to stake their money, stake anything? Onwe office mbalu n'ugbo onye kpọnwe na office ahụ ụbọchị ahụ ọ bịara ka ọ gwara m ife oji akọment na page mgbe kpọrọ nwe na kpọ n'office ahụ n'ugbo. Organic love. These are people. Look, let me tell you. If you jewu mmadụ with many people na-eneghara anya. Okay, if you jewu mmadụ, many people na-eneghara anya. Many people who fail with their friends. They want to be ife ha na-ene anya to very far away from ife. O nwere ife ya wifu n'ime oke. If that when you call okay, your friend, ịmara na Ogechi mgbe ifewu friendship. Ogechi mgbe ifewu friendship. Ogechi maka isi honor friendship. That is what you cannot find in many people. Ife ndị mmadụ na-emeta ahụ ọcha ebute ọdụ mma emebe ọdụ mma emebe ya. They don't know what it means to stand gidigba for somebody you call your own, no matter what. True loyalty. We know the many ingredients and aspects of friendship. That is it. You cannot find that in everybody not around you. You can only find it in few people. You know what I go? You can only find it in a few people. So we don't come with ife or hapụta na-eme ya ananya si ọnụ na Facebook. O wewe na na-ekwu okwu. O wewe na na-ekwu okwu. You know what I go? So mgbe Ezugo nwere ike imechi anya testimony na Zion. Ka m wee malụzie onye ya pụta si na arinji. Ka m na-ahụ tie ọkpa n'ofu trouser. Enwere testimony karịa ala ụfọdụ. Evangelist Godwin onwe testimony nke ya ewuru mgbe onye chanụ nye nke m ọsọ ata. Ọ ga-enyere nke m ọsọ ata because mgbe Evangelist Ebuka Obi nye that testimony nye that prophecy onye about Ezugo. I claim that one. Nke o buru ụbọchị a abụrụ nke m. Nke o buru ụbọchị a a lot of people na-ata again that one abụrụ my own. Mgbe o buru my own ama nnọọ mmụ ka ọ na-agwa and I claimed it immediately and every single thing o kwuru materialized more than onye m expect. O materialized more than onye m expect. Ama m ebe mụnwa wee Ezugo nọ wee gba ọrụ. But if you have me as a friend, you have a friend. I can assure you that. Come on now. Let me tell you why Ojidoka ya sị na ndị wee ezigbo mmadụ etu Ogechi si wee wụrụ. Ha dị hot ka ha si act onwe ka ọ na-adụ. Reason wụ because etu ha si ewuru mmadụ, the kind of sacrifices ha na-eme. That is who onye nwe ka nna gwa gị fa and that's when n'oge fear na many people. Ha na-ewolu obi ha niile wolu
They can even lose their life. Not their life, I don't know. They may even lose themselves where they are trying to make you discover yourself. They can give anything for you to be happy, even when they are not happy. They can sacrifice anything at the altar of friendship. Mana mo believe onye ha trust so much, onye ha nwere confidence in. Nya onye ha expect more from. Mo believe ye me ha na afụhụfụ na mkpụrụ obi. That is why ụfọdụ n'ime ha art ya. Esi na onye agba weekend, why onye a eje mo ebe a. If I even play ebe oge echi no. How I wish na ya fear. How I wish na ya fear. You will see somebody wounded or wounded by a stranger. No, somebody who has so much love for. Somebody she can even stake her life for. Eh? Where stop where the pain she can easily overlook a stranger. That is why you can't see her responding to she's mama. Have you got why will she respond to her? Jane and name most of the people. Nyana enwere ụdị okwu ahụ ị na-abịa ka ikpe. O ndị nyana enwere encounter, close heart-to-heart encounter. Ofi ruo na ife ndị merie na deserve he. Those are the people on a ruthless. Ma ọ na-enye na ha na-eme ife. Asị ka nna atụ. Ọ bụla asị, ịma na eziokwu ka na-ekwu. That is why people if also coach so ma banya na akpa ikpu Chicago ikpu nka akpụ na Chicago onye ifuru ka ọ na-anya ya ntị ọ ignore ya what I go yes or ignore ya so even na agwa go na Ebube do na Zion I am happy to have tested the grace in that ministry. You know that go? It is you can feel free to disagree. I am old enough to know that I have challenged God and God has shown me who He is. I am old enough. I'm a man at this stage. If you don't have an understanding with your God at this stage, I am old enough to know that God exists. I am old enough to know that when I call upon Him, He will answer. I am old enough to know that He has never disappointed me when I need Him most. So whatever thing you say, yes, whatever thing you say, yes, I am old enough to know that when I call upon this God, He will answer me. And I am old enough to know where His face shined on me most. Grace don't Zion do too much. I'm not going here for free. I'm not going here for anything. It's all well, it's all well. It's all well, it's all well. Ejiri mule. Kife James Saga. When I say, I say you're not worried. Kesi wakankesi Saga. Manya hahes wafia. I could put 5,000 pieces of money at that. After 1 week, 2 weeks, 3 weeks, ya fusio to Moria. Achola pa ya achola. Okwefuru ndị na-ekwuso na yi need rieba na yi need rieba. Onye buje mmanya aje China. E request kwa another one. Bịakwa bụrụkwa another one. Another person bụrụkwa China. What I go? If that's not grace, tell me what it is. If that is not grace, can you tell me what it is? Kono ko. Eh? Kelifo Ebuka nkene.
One more comment can you drop again and when block wall. Drop another comment. Fake account. Go see who. Go see who fake account. Go see who. And a man will penny in a video. No, make a video. No, na my father's house. Ben Namo. Ebe my root. You have your own root. No, Ben Namo. Ebe video. Some of you fake account. Inye mpoto na Facebook nyecha mpoto je pi wolu na aja. Onye ọ na wo garanya na Facebook, onye ọ na nwere ego na Facebook, onye ọ na na-eriju afọ na Facebook. Yeah. Gosi ayi onye iwu. Or say no na Facebook account. Show us who you are. We want to know your identity. Or even juru onye nke gbalu mu no wo onye akabeze emu. Akabeze emu isi ni ile emekọ fọ gafecha okwu na eze be anyị ga ụmụ ma abụsa idea. Ebe anyị akabeze emu. Ezugo go and look for job. Mgbe say oh na adụ jobless or something. Nsi ya ị nwere ike ịgba m onye iwu ka mmadụ kene onye iwu ka mmadụ kene onye na-agwa m na moto jobless ya. Ọ sị m n'ọma m mechara n'ọma m mgbe mpere mpe. Nsi ya ịma m mgbe mpere mpe. Ọ na ịma m mgbe mpere mpe then mma azụm na ịma m ọfụma kịta. Ọ sị m ya sinsi ya so igbo onye nwụ maluo m unu wee meghepụọ m iji eri ego wee na-asị ezugo go and find work. Mgbe sị onye ebee ka ewu ọ sị nnọọ onye akaba ese emu. Mgbe sị oke good wee kpọgharị ya afa ndị akaba ese emu ndị mma jụ ese maka asịrị ya kpọọrụ m afa ahụ na the first name mkpọrọ Obidiọra mma which is Obi Akabo. Yes. Na ntị mkpọ Obidiọra mmasị ya nna anyị biko nna anyị donu na m na-ajụ ese onye dị otu ọgba m onye iwu ụkwụ obi unu ka ọwụ kpọrọ ya afa mmadụ one kpọrọ ya afa na akaba eze m oke Ebuka Ngene thank you very much. Say no more. I like people like you. You are honest right away. You gotta go. Kpọrọ ya afa na akaba eze m o wee fụ na ọnwa ahụ akpọhapụ ha afọ agwa m onye ọwụ or block one ozugbo na WhatsApp. Or say, I'm not trying to. I know him will I call you. You are not jobless. Obi aka ho yourself. Or there can I say na nka you will picture. Or more na make screenshot to go picture you already. No na make more time. You gotta go. Or there can I say na make screenshot to picture. Get you say you to go or block one ozugbo. Okay. Or block one immediately. Maka action ka mmalụ no nyawo ọdịna nwanne ewi or block one. So ị na-ekwufe ka and from tomorrow you will fake account na comment na page and be very careful otherwise you emepegide account nke agwụ. Behave yourself when you come to my page. Behave yourself when you come to my page. Be of your best behavior. You gotta go. So, I won't even know why. You see them. Go and look for a job. When you feel now, ofu na Lagos udihu na. Ofu bodu ge ba de ni udihu na. Hafu ha na enegu. Na mama no. Yes. Nje Lagos Island je bo na. Ifu ha nda ahụ like n'ivi na afọ ezugo mana ifu ha ndị go and look for job go and look for what you will be doing. Ifu ha dị nda ọkpụrụ mmanya osi etu a na-eghe anya obido n'elu netuo anya owepụkwa anya onye nya ị na-ene ya anya ịmalụ o nwere ebe mụ na ije ụwa n'ụwa ndị a mụkata agbụ ebe mụ na ije ụwa na-agbụ nwaanyị ozi ije ụwa na ndị agba onye ahụ mana nọ abawa mba na Facebook abacha mba na Facebook ọkwọrị nwoke fụ ibe nwoke fụ ibe nwoke na nwoke afọ ibe nedo onwe ha anya
ọnwa ịgakwa mba na Facebook ọnyaahụ na-enyegharị mkpọtụ na soshal midia. Ọ bụ mgbe gụ na onye ahụ fụrụ one on one. Ịghọtago? Mgbe gụ na onye ahụ fụrụ one on one, nwoke afọ ibenye ihu dike na anyụ mma nkọ. O mechie ọnụ na-enye ụsa anya. Ọ kwụrụ mmanya ọ na-eghe anya, ọ hara ngasị nri ọ na-eri ọ na-eghe anya na-eghe anya. Okwukpọ onye kwụsị ịbakwa laif ọmapụta baba. Go and look for job. Na nke ya woje gbachaa bọọlụ pụta ọba na kichin nne buru nri nne siri rie osokwasị go and look for job. You want to go? So my people, I think at this point we are going to call it a day, but keep buying zero bitters. Although difficult inweta one ways. I got you. I got your back. If you don't know the difficult, call Esugo. I got your back. That is what we do for ourselves. Supporting each other. The mother na appear back. Go manya na atom nanya. Mande ya na outside the go. If you can go. Shop bidoro lembo. Podcast studio bidoro lembo. If it is not grace, tell me what it is. Listen, no grace. Made check egwam kedu ife ọwụ. If it is not grace. Ebube Zion Ministry ebinigo ebube nwa anọzi obi ka m hapụ ya ebe onye chọọ kamera abụọ m ịghọtago. In the spirit of supporting each other, let us support ourselves. Ịghọtago, that is what we do. Ịghọtago, anyị nwere ife anyị na-alụ nwe ife anyị na-eme. So let us support ourselves. You need this camera bomb also like all they use. Onye ọ na need the one to camera pay, especially na Nnewi ịnọrọ ebe a na village gị ịnọrọ ebe a ị na-monitor na-watch your compound na village. Ịghọtago, ka abalị amaala anyị mma my people. Tomorrow is another day. I'll see you people later.